December 2022, Biafran women are in the street of Biafra land. Onye ọbụla bụ nwa afọ Biafra tụsara m ozi a n'ihi na ndị nne ka na-achakwa gọọmenti etiti ya bụ ọkụ. Ndewo oge onye ọma na-ege ntị ma na-ekiri ekiri ebe ị nọ ugbu a bụ na sim.si ha asịrị FM. Onye gị na ya nọkwa taa bụ 042 Solex, onye akụkọ ụwa. Ngwagere akụkọ nke anyị ji wee bịa taa. Ndị nne ha na ụmụada Biafra apụtala ọzọ ime ngagharị iwe n'ihi ọnọdụ onye ndu Maazị Nnamdi Kanu. Nke a mere taa bụ mkpụrụ ụbọchị 16 n'ime ọnwa Disemba n'afọ 2022 bụ afọ 2022 n'obodo Aba nke nọ n'ime steeti Abia. Otu n'ime ihe ndị kpalitere ngagharị iwe nke taa bụ ozi enwetara site n'aka ndị ọkaiwu ya bụ Maazị Nnamdi Kanu ebe ha jere ịhụ ya ụnyaahụ n'ebe aka eji eji n'ụlọ ndị DSS. Ya bụ ozi kwuru sị na ndị DSS akabeghị nye ya ọgwụ bụ nke ọ na-aṅụ maka ahụike ya kamgbe mkpụrụ ụbọchị 9 gara aga, ma gakwa n'iru kwuo na mgbe ha jere ileta ya bụ ụnyaahụ na ọ gwara ha na akabeghị nye ya ihe ọbụla bụ ihe oriri kamgbe ụtụtụ. Ha bụ ụmụ nwaanyị bụ ndị pụtara mee ya bụ ngagharị iwe na-ezigara gọọmenti etiti ozi na onweghị otu obi ga-esi adị ha mma iri erimeri ekeresimesi ebe nwa ha nọ na nga na-enweghị ihe ọbụla o mere. A sịla na Solex sị kama lere onyonyo ya. Today is 16th day of December 2022. Biafran women are in the street of Biafra land protesting, asking the federal government to obey court order that discharged and acquitted Maazị Nnamdi Kanu. As we all know, the appeal court Abuja has asked Maazị Nnamdi Kanu has ordered that Maazị Nnamdi Kanu should be released. Federal High Court Umuahia had also asked the federal government to release Maazị Nnamdi Kanu unconditionally, but despite that, the federal government failed to obey the court order. So our women, Biafran women, are protesting, registering their displeasure over federal government refusal to obey court order. This is happening live in Aba. This is Umuchukwu Writers reporting to you live. Today is 16 December 2022. Biafran women are protesting in Aba, asking the federal government to obey court order. As you can see, they come out in their thousands to ask for this simple thing, that federal government should obey court order. This is Umuchukwu Writers reporting to you live in Aba. Akwụla ya bụ ihe onyonyo ya mere nwanne m nwoke nwanne m nwaanyị gị na-eso ebe anyị sonye ekelekwa gị wena asị gị jide ka iji gị taa bụkwa mbụ ị na-ahụ ihe onyonyo anyị asị gị nnọọ. Onye gị na aka nọkwa bụ 042 Solex, onye akụkọ ụwa n'iru akwụkwọ efere mba ụwa. Ya mere ọ bụrụ na ka mmere dị gị mmadụ obi nwanne biko ọ bụ na Facebook ọ na Instagram ka na-ahụ ihe onyonyo pịara m follow, ọ bụ na YouTube ka na-ekiri ya bụ ihe onyonyo pịara m subscribe ya na mgbịrịgba ya n'akụkụ ka inwe ike na-enweta ihe onyonyo ndị ọzọ nga na-ewetara gị n'ọdịnihu. Ọ bụ na Twitter ka na-ahụ ihe onyonyo pịara m follow, ọ bụ na TikTok itikere m ya ma atọ ọkụma. Igbo mụrụ nze m ọzọ ekenekwa m unu wee na-asị na ọ ga na-adịrị unu niile mma o ise ngwa na-atụsara m ihe onyonyo na-atụsara m ya bụ ihe onyonyo na-apịrị maka na share button ka gọọmenti etiti Naijiria wee meta na onye ha na-emekwa n'ihe dị otu a na ọ ka nwere mmadụ. Daalụkwanụ ndị nke m, udo dịrị unu.